Obu ni no obodo ibe enyezine people empty promises. A lot of you people na team travel, but email call, and igwa mmadụ na eba go flight or say goodbye awa. Mana eto da na no zeli airport papa zia o man pick call. Some of those people pick we call pia atwa aga atwa your BTA. BTA gi goes gba go up on street airport. Many people know obodo Igbo depend lebe no. When they go hard yourself, even man obodo Igbo ana arụ ọrụ onye na-enwetakwa ego na-atụkwa akpa gị. Because enwere ndị enwere afọ ojuju. Adịrọ contented with ya nwe. But onye ọfọ na-abịa ọ ka na-achọ ịchụ akpịa. Jiri $4,000 bịa as a BTA. Nka. Ịbịakwa ọchọ ka iduji afịa o wele ego gị goche groceries. Gojuo ihe ọ na-avụla eli before gojuo na fridge si gị nọ n'igini ya. Ụtụtụ ihe ọ na-awali n'ime fridge. Eyi ihe ọ na-awali. Onye a na-enweta ego. Why are so many people mean? Ị na-receive mmadụ na-achụ abịa ka iji abịa eme. Yota BTA mmadụ. Normal BTA ọ bụrụ na a na-eme lawyer na ana $200 ma lawyer na ana $500. Isi mmadụ ya wetete $2,000. Isi mmadụ ya wete 15. Isi mmadụ ya wete $1,000. Ibinyezie lawyer 500. Inyezie lawyer 500 ijide 500. Ibulu ụzọ kpọọ lawyer na phone. Ka ihu na-eme n'ihe ya niile.